Greetings, wonderful viewer. I appreciate you today for following Epic More TV. And today we are in Eziuka Ehime Mbano LGA of Imo State. We are celebrating Comrade Chinedu Ukachukwu. We are celebrating his 40th birthday. Ladies and gentlemen, it's good to be good. And today, friends and well wishers all over the country, all over the world, we are here today to celebrate Eze Mulumba. Living God. Anyị na-ekele ihe ịbụ Chineke nke ndị gbasara mbi mbi nwere ahụrụ anyị ihere adịghị ya. Anyị na-ekele nna onye na-enye ndụ, onye na-enye ahụ ike, onye na-enye ọdịmma, onye na-enye mmepe ụzọ, onye na-enye nguzosi ike. Ịbụ Chineke onye a na-akpọ otu ugbo ya na-ebe ego asaa, onye dịka gị, Chineke. Anyị na-ekele gị n'ihi olu nwoke Chineke, Chineke anyị, n'ihi nne na nna, n'ihi ụmụnne. Anyị na-ekele gị na ọ tọrọ ụtọ ime ka nwa ya onye na nwa ihe iri afọ 4 gara aga. Anyị na-asọpụrụ gị, onye nwe anyị, onye tinye ya n'afọ nne ya, chekwakwa ya n'afọ nne ya. Mgbe oge ọnwụ ruru, i mere ka nwata ya n'udo, ahụjighị ya ụkwụ, ahụjighị ya aka. Anyị kelere onye nwe anyị chekwa ezinụlọ ụmụaka nwere mgbe ọbụla dị mkpa, onye nyere ya nwunye, wenye ya ụmụ, nye ya nne, ụmụnne, nye ezinụlọ nke hụrụ ya n'anya. Onye ga-eme anyị na-eso ya, na-eso ezinụlọ ya niile, na-eso nwunye, na-eso ụmụnne, na-asụ ụmụ anyị ka ekele niile, ka nsọpụrụ niile, ka ọchịchọ niile, ka ikwu eze niile, ka ịchị isi niile, ihe niile nke ụwa niile, ihe niile nke niile, ha dịrị ihe ebighị ebi n'aha Jizọs. Onye nwe anyị na-eme ka nwa nwere ya ike, nye ya ike ọkụ na ndụ ọhụrụ. Ka onye nwe anyị ga n'afọ ndị ya fọdụrụ afọdụ, afọ ndị a ga-abụ afọ na-edebe ezi mkpụrụ maka alaeze gị. Anyị ekele ebe n'aka nsọ gị, Chineke, na-adị maka nchekwa na nduzi. Ihe mmerụ ahụ ahụ ya n'ụtụtụ, ọ ga-esite ya n'ehihie, ọ ga-esite ya n'abalị. Mmụọ nke na-esite n'ozi aka esi ihe ọbụla ọ na-emezi n'aha Jizọs. Nye nwunye ya ka ọ na-eme na ụmụaka ndị a. Akwụkwọ nsọ gwara anyị na anyị onwe anyị ama anyị ma anyị for signs and wonders in the land of the Lord has given to us. Kwee ka ụmụ a bụrụ na ndị obodo n'aha Jizọs. Anyị ewere ọpụpụ na mbata anyị na-efe n'aka nsọ gị, dịka ekwere ka anyị onye iro wee hụ ya. Anyị enweghị ahụ ya n'ụtụtụ, ọ ga-ahụ ya n'ehihie, ọ ga-ahụ ya n'abalị. Onye nwe anyị ga-ebute gị n'ebe nwunye ya doro ya nsọ. Si otu a kwee ka ndụ ya bụrụ ihe a gọziri agọzi ga-emeri. Ịma mkpa ya, ịma mpụ ọnụ ya niile, ịmakwara mkpa nke ezinụlọ a, nkwado anyị gị anyị ndị dị arọ, dịka eme ka ibu anyị dị mfe. Onye nwe kwe ka aka nwanne di ya, ndị na-eme ka olu gị nwoke na-asụ ude ma eleta ha, ndị na-eme ka ezinụlọ a na-asụ ude mgbe niile, ka mkpa ndị a dị na gị bụrụ ụmụ gị n'aha Jizọs. Nye ha ọṅụ, nye ha udo, nye ha ọmụma, nye ha ahụike, nye ha nchekwa. Obodo na nsọ ka Chineke gozie gị, chebe gị, ka o mee ka ihe nkiri ya mụọ n'ebe ezinụlọ a nọ, ka o mee ka amara ya wee zuru n'oke. Unu ga-akpọ ya n'ụtụtụ, ọ ga-aza unu. Unu ga-akpọ ya n'ehihie, ọ ga-aza unu. Unu ga-akpọ ya n'abalị, ọ ga-aza unu. Chineke aka ahụ na ebe ya anya, ọ ga-enye gị ihe nke ọma. Ka ọ dị otu a n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Kulie. Omemume. Onye gbanyere ya ga-eri ya onye karịa. Onye gbanyere ya ga-eri ya onye karịa. Zọsị iwu Chidimma jide ejila aka. Dịka adịbụ Chidimma jide ejila aka. Onye gbanyere ya ga-eri ya onye karịa. Onye wiri ji ya ga-eri ya onye karịa. Jizọs iwu Chidimma jide ejila aka. Jizọs iwu Chidimma jide ejila aka. Onye gbanyere ya ga-eri ya onye karịa. Onye gbanyere ya ga-eri ya onye karịa. Ihe pụtara n'iji igodo nke ihe niile. Ihe pụtara n'iji igodo nke ọnwụ na ndụ. Ihe niile nọ n'aka, ọgwụgwọ nsọ nọ n'aka, nwamba ka ọgụ nọ n'aka, ọkụ nwamba nọ n'aka. Igwe onye obi ebere ele onye ọmịiko. Onye ọrụ ejima ọgbọ masịrị gị ịgọzi be. Chimbuko iwu dike nara ekele. Chinagwa ọrịa ya ime nri ya nwere otito. Chimle, ndị ewere m okele. Kedele, si ewere m okwu ya, ya nye m oke nke m ahụ. Adụrụ ụwa dịkọ, chidi m oke m, lesoro ụwa riwa yara ya. Jizọs iwu Chidimma jide ejila aka. Jizọs iwu Chidimma jide ejila aka. Onye gbanyere ya ga-eri ya onye karịa. Onye gbanyere ya ga-eri ya onye karịa. Ọkọ ní wèrè ni a ga-eri ya anyị anyị. Anyị dị aka ga kwụba idu ndị mba eluigwe. Chukwu mara mkpa ma kpọọ m gị o. Onye ogbenye elu na-etu onye m gị. Chinasa kpọrọ na akpọrọ m gị o. Chinegbo mba na-etule m gị o. Ogbuli ogbenye elu na-etuola m gị. Ọsị nwa dịrị na-etughe m gị o. Chinenye ọmụmụ na-akpọwala m gị o. Chinebo mba na-etughe m gị o. Chinenye ọmụmụ na-akpọgha m gị. Chinebo mba na-etuole m gị. Obuli ogbenye elu na-etuole m gị o. Ọsị nwa dịrị nne ya etughe m gị o. Ọsị nne dịrị nwa ya akpọwala m gị. Chinebo mba na-etughe m gị. Onye siri ya chị ọchị ga-achị menụ ndị m ọchị. Onye mere eze ya ga-awụ ya o menụkwa m eze. Ọkwa ịgọzi mmadụ ịfọdụ ya aka. Ọ na-abịa ịgọzi mmadụ ibulie ya. Odogwu a ọmarịcha papa m o. Jehova aga iji ike niile chiji ndụ lawa ike chinenye ọmụmụ chinenye amamihe gwa bịakwanị n'oge ruole ebe m oke ruo Chinemeze Chioma na-eme eze nyekwe m oke ruo Chioma na-enye ọmụmụ nyekwe m oke ruo Ebuli ogbenye elu a nyekwe m oke ruo Ọsị nwa dịrị nne ya nyekwe m oke ruo Ọsị nne dịrị nwa ya nyekwe m oke ruo Chinemeze nyekwe m oke ruo Chioma na-eme eze nyekwe m oke ruo nyekwe m oke ruo. Anyị na-ekele ndị mmadụ ma ọ na-amata ndị ndị ga fee ego ga-efe sawrawrawa abụrụ nyere abụọlị sawrawrawa n'igbo araba abụrụ onye na-agaje sawrawrawa jebi otu a ka ọ na-esi eme ime ebe ọ bi n'Owerri ime aha steeti ya a na-akpọ ya gashi ike onye na-atụtụrụ eji ike mala ego ọ maka onye ọrụ jebere gbawe gaa dị ekwekwala ka ihe mere jebi mee gị jebi jee international jee gazie ka infinity na jee ise tiela chọọ ka moto gị maka infinity nwere moto iwu Daki. Jee! Onye nyere gị daki? Ya ga nọrọ nna ele apọịntị ya si abili lama. Jiobi chọọ onye ji ezigbote ki nna na ụmụ maka infinity nyere moto. Infinity ọ na-agba pasat o ji agba bọs ya ọka otu a latụ. Jiobi chọọ n'ezigbo fon infinity nwere ezigbo fon chọọ fon abụọ ka aka nna jebi ihe awụ m n'ala he chọọ fon fon abụọ nwere nke na-emepe ka baịbụl jee biko ndị nne anyị na-eji ebi item si n'ọma kwuo onye unu. Otu a ka ọ dị, otu a ka ọ dị, ngwa m vuo gege. Ladies and gentlemen, want to welcome my brother from another kindred, a philanthropist of our own time, Yabia Zako. Leone, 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 Infinity na-ele onwe ya jebi infinity na-ele onwe ya infinity lee ya ka ọ na-abata health ọ na-agasi ike ekele jebi chọọ m ego fere m na-ewe biko mana na rudu ji eji nọ na na jee jebi ime onye ị ga-aga ka ya na ime onye ị ga-aga ka ya eze ala onye mere ibe ya hel chim ịma ya ka ọrịa oji el chim ori na 5500 jie mgbe ọ kpọrọ anyị program mgbe ahụ nwanne ya mere ya ma mere ya big boy ị mara ya chief onye eri sinetọ hel chineke jee bụ ịma ya ịma ya jee gago dị ka ehe iyi ka ka ọ traụza ka mmiri m na-ebido ebido ihe a dị ngwa laghachi eze ala laghachi wee big boy chọọ ọnụ bọndụ jidela aka ya ọkwụla aka gị jibi bọndụ na ehe jide ya tinye ya n'akpa gị ọ na-etinye ya na bọndụ ma ọ bịa nwa lee ya ka ọ bata. Arrival, ladies and gentlemen, want to bring in or in an illustrious song of Mbano Ancient Kingdom. I am talking about a human to be specific. Put your hands together as a call. Ezala. Unene nibe ya. Yana help you. Ezala! Sọ̀rọ̀! Ezala! Tọ̀rọ̀! Ezala! Tọ̀rọ̀! Jee! Ezala abịawala! Eza! Ele ya! Ele! Ọwọ́ ndeke. Ezala ọlaala! JB mara ma enwere nwere Ezeala biko nọ. Security search ya. You cannot call Ezeala's name and your condition remain the same. No. You cannot call Ezeala. Condition ga-adị the same. Biko na onye ma ebe Ezeala nọ gwa ya na a ga-akpọ mmadụ echukwula m egwu egwu ya mmadụ nwụnahara mụ na JB. Jie ị hụla ya? Heo Chineke. Ị hụla ya? Are you sure? Ezeala onwe onye mere ibe ya. The only man who wants to get gawa dia na ana m abịa the occasion for you. Otu ọ gwara m last night, him too can talk. Na tomorrow for me. Masị Ezeala lawa. Agọziri m ka Molumba ma obi dị ya mma. Ọ na-ebu m ọkpara gold mba drop ọ bụla drop drop na bottle. Chọọ bottle champagne gold. Chọrọ m gold. Any other drink n'aka except this particular drink gold. Jiebi ị ga-agara anyị ka Molumba ma obi dị ya mma. Ịma mgbe ọ mụrụ anyị oku o mepere ụlọ o bukwa ya n'aka. Mgbe o mere dedication o bukwa ya n'aka. Ọfala o bi ya n'aka. Mgbe o riri ji dadị ọgwụgwọ a ka anyị na-ekwu na ike. Jiebi onye na-eme erula taịm agbapụ ya egbe agbapụrụ ya egbe gazie ka Molumba ma obi rie ya mma. Taa nwanne m, taa nwanne, ladies and gentlemen, wake up. Yo, another episode son of Ime Set Kingdom. I am talking about Mr. Chinedu Kachukwu, aka Molumba Agumba. Egbe ejiri gbagbu ụbịam nke izizi. Otu ya na-ekele ndị mmadụ. Molumba nọ n'ihu na-ele na-esi ha kwa steepụ ya azụ gbagbu. Molumba sị azụ gbagbu ihe ka ahụ steepụ ya. Jiebi gazie ka Molumba ma iwe wee ya. Sọ na-arị gịnị? Too aggressive. Ịkpọ ya oku. My brother, iwe wee Molumba, you hate him. Iwe wee Molumba. Lee ya, lee, lee, lee ya. Taa nwanne. Taa nwanne. Ah, that is arrival of Molumba. Mma ya na-agazi ka bouncer. Ọ ga-awụzi Molumba, ya hụrụ bouncer. Obi a ga-arị ya mma. Program proper. Onye ọbụla na-ebe a, ya gwa Mr. Chinedu na ya lara to usher him in. Ya wụ Molumba. Abuja na-eme aka gwa Molumba na ya usher ya na nwunye ya in to cut the cake. Ihe m na-ekwu, aga m achọ ka mmadụ blọk ọrụ ma ọ batawa jee laa azụ. Onye ka ị na-achọ ịga ka ya ugbu a? Nwoke na-ebecha ebecha Molumba. Anyị na-eche lọlọ, the wife. Ya mụ Nwoke na-ebe ebe. ya McDonald. McDonald. McDonald, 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 McDonald. Nwoke chabụrụ achabụ. Mark, ana m eche your call. McDonald. Na ọnwụ taa ka ọ ga-azụ. McDonald. Jizọs iwu chiji mmalite ejila aka. Jizọs iwu chiji mmalite ejila aka. Onye wanyere ya ga-eri ya o anya White ball. Iwu iri ji ya ga-eri ya na-ebe white ball. White ball. Ihe dị ọha. Ihe dị ọha nwa mama. Jizọs iwu chiji mmalite ejila aka. Iwu chiji mmalite ejila aka. Onye wanyere ya ga-eri ya o anya Onye iri ji ya ga-eri ya o anya McDonald, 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 McDonald. Onye wanyere ya ga-eri ya o. Ihe ọ pụtara na iji igodo nke ihe niile. Ihe ọ pụtara na iji igodo nke ọnwụ na ndụ. Ihe niile nọrọ n'aka ọgwụgwọ ọsọ nọrọ n'aka nwamba ka ọgụ nọ. Ọkụ nwamba nọrọ n'aka. Ewu Chimo, iwe onye obi ebere ele onye ọbụtụ. Onye ọrụ ejima, ọkpọ masịrị gị ịgọzi m ewu. Chimbuko iwu dike nara ekele. Chila agwọ ọrịa ime emi ya were otito. Chimle, isi ya wala m okele. Dadele, isi ya wala m ukwu ya. Bịa nye m oke nke m ahụ. Madụrụ ụwa n'iwe. Chimi m oke m. Mesoro ụwa n'iwe ayara ee. Olee ihe dị ọ? Ụdọkara ihe dị ọ nwanne. Ihe dị ọ na-ede. Agwa n'iwe ji ya ga ga-eri ya anyị anyị jiri aka ga bụ na ndị mmeri Chukwu mara mma ma akpọwa m gị o akpọwa ihe gị ọha na ihe dị ọha ma ọ ma akpọwa ezigbo fanị ma akpọwa m gị. Chimaobi Dike. Chimaobi Dike, Moscow na-ewe. Ihe dị ọha nwanne m na ọ ga-adịrị gị mma. Ezigbo fanị m na-ekelele m. Ihe dị ọha akpọwa m gị. Ihe dị ọha nwanne m na-etuola m gị. Ezigbo fanị m na-akpọwala m gị. Chineke mba na-etuli m gị. Chimaobi Dike. Ole kwere Moscow nwanne m. Moscow nwa mama Chimaobi yo. Chimaobi Dike etuwele m gị. Lekwa Chimaobi nwa dike ọbịala. Chimaobi Dike meni nọ n'abalị. Meni nọ n'abalị ọla edile gị. Chimaobi Dike na-etuwele m gị. Agbawa Chimaobi Chimaobi. Chimaobi Dike. White more. My man. White more. White more. Chimaobi Dike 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 Dikele. Chimaobi Dike. White more. Chimaobi Dike Chimaobi Dike Chimaobi Dike. Okay. White man. Jesus iwu chiji mmadụ jejila. Jesus iwu chiji mmadụ jejila. Were ya ga-eri ya o Iri ji ya ga-eri ya. Chimaobi Dike. Chilago ya ime ni ya were. Chimle isi ahụ ekele. Dedele si amara m ugwu ya. Ya dewe nke nke m ahụ. Mmadụ rụgharị. Chineke eze rụgharị ahụ. Jizọs iwu chichi mma jide ji n'aka. Jizọs iwu chichi mma jide ji n'aka. Onye wanyere ya ga-eri ya o wee n'ụbalị ya. Onye wanyere ya ga-eri ya o wee n'ụbalị ya. Ọ̀pọ̀ ní wìrì tí a kiri ẹ ọyẹ ẹyin tí a kẹrẹ mú mi nínú mbẹ yìí tí wọ́n máa ń máa bọ̀ wá wí o. Ṣé láti pẹ̀lẹ́ ní tu ẹlẹ́ wí? Ìwọ̀n kì í lè mẹ́ mbà yìí lè máa bọ̀. Ṣé lè bọ̀ mbà ní tu o? Ṣé ọmọ náà bọ̀ wá wí? Òkúni ó gbẹ̀yẹ̀ ní lè tu ẹlẹ́ wí o. Ọ̀sìn wọ́ọ̀dì rí ní ẹ̀ tu ẹ̀mí o. Ọ̀sìn náà dì ní wọ́n yà bọ̀ wá wí. Ṣé lè bọ̀ mbà ní tu ẹlẹ́ wí? Yes. Kedu mgbe ngwa tinye aka na mma because ọgụ masị anyị bịa. Ehe. Ọ nọchiri obi? Ọ nọchiri obi? Otu a ka ọ dị. Ọ onye mpe ya nwere ihe ka a na-echi ọnọchi. Tamụ anwa ya kpọm ọnọchi. Olee obi m na-anọchi? Ịmụ ọnọchiri ya. We are going to do it by 10. 35! Ladies and gentlemen, put your hands together, especially for our great brother, our brother, our colleague, Mr. Chinedu Ukachukwu, aka King Molumba. Then, we are going to dance for us. Saka, classic one. Saka, Saka. Ladies, help. Onye na-arụ Chineke chọọchị ụyọ obere. The man after God's heart. Ọ na-eji ego ya arụ ihe ọzọ, ọ rụrụ Chineke ụlọ just like David and Solomon. Infinity. And Solomon, infinity. Infinity Chilemeze. Infinity Chilemeze. Abraham na ọbịa n'otu Infinity ra. Chilemeze. Infinity Chilemeze. Ihe ahụ ndị ma Too much, too much, too much. Tumiri okwu. Ala na ihe ọzọ na-awụ otu ra. School, school boy o teela. Too much. Infinity. Infinity Chilemeze. Too much Chilemeze. Onye dị ụtọ dị ọchị ya mere ya wụ. Onye dị onye rie ọchị ya nyere ya zoriwe. Onye zuru moto ọchị ya nyere ya zọzọ. Onye rụrụ ụlọ ọchị ya nyere ya zọrọ. Onye ji ụlọ ozi Chilemeze. Brother Infinity Chilemeze. Onye rụrụ Chineke ụlọ obere. The only man that built house for God, house of God. O siri n'aka. Schoolboy. Schoolboy, o ruru 5 years. Schoolboy Chinemeze, schoolboy nwa mama Infinity. Infinity. Infinity nwa mama m. Available ị ga-eji aka ya gbuo onwe ya. Onye ọbụla achụrụ onye ya ga-anwụnyụ anya. Onye ọbụla echụghị onye ya ga-abụ ịnwụ anwụ. Infinity. Infinity. Agwara m ya, egwe m sị na mama ahụghị ya, mama na bịarutere. Ọ ga-adịrị mma, Infinity. God bless you. Schoolboy, o ruola 10 years. Arụọla maka akụ gbaraka ọrịa gbaraka ụwa ọjọọ. Schoolboy. Ọtọ agbanyị maka nwa. Onye ụwa ọjọọ alụla m, ya lụọla m, ya gbagwa ya mma n'ụwa. Chinemeze. Oh God. Olile onye mmiri ohere. Oh God. Otu nwoke mụrụ ụmụ asaa, ya wụ isi n'anya ọkwa n'otu ụkwụ. Bosco. Otu onye nche atụrụ chi ma ọ bụ otu ya gbara atụrụ ya, ya gbara atụrụ ya, ya bara ime ọhịa. Isi ndị ọzọ nwechara mmetụta, isi ndị ọzọ na-emecha ọfụma. Ruo onye ma onye na-eme eze bịara ngwa ya gụwa nwoke mụrụ nwa, achọrọ m imeghe eze. Ọ kwado ofu onye ka m na-eme eze a, ị ga-amụsịcha ihe niile nwe nwa. CJ. Bọọlụ otu Fidelity bụ onye ọka jidere ya. Ebe a na-akpọ foto isi ya CJ. CJ. CJ Money. CJ Money, ọkụ nwa mama na-akpọ gị CJ Money. CJ. Fidelity amala onye wụ. Iwu na mama customer. CJ Money. Onye na-erikọ n'ego Chimaobi. N'abalị ọ sị na ọ na-abịa for you. Chimaobi e. Ya wụ Chimaobi. Chimaobi nwa mama Chimaobi. Chimaobi nwa mama m. Chimaobi ọkụ nwa mma na-akpọ gị legwu. Ọ ọ ẹhẹ. Lee my man CJ, omena fama, omena 11 p, omena na 2200. Chimaobi, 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 Chimaobi. Ọ ga-aga. Eze ala adịla. Akọnye wetere, eze ala ka m na-akọ. Akọnye wetere, Ọ sị eze ala ka m na-etute. Aka onye wetere. Eze ala ka m na-akpọ. Aka onye wetere. Eze ala ka m na-echi. Aka onye wetere. Lala haji sariki bi kudi. Aka onye wetere. Ala haji sariki bi kudi. Ala ha dịdị ha. Ya wụ eze ego. Abịa n'ala Igbo, ọ wụ eze ego. Abịa n'ala Awụsa, sariki bi kudi. Abịa n'ala Igbo, ọ wụ eze ego. Aka onye Abịa n'ala wetere. Awụsa, sariki bi kudi. Abịa n'ala Awụsa, sariki bi kudi. Abịakwa n'ala Igbo, ọ wụ eze ego. Ala ha dị olee ewe. Nwunye a, nna ahụ ya, nwanne ahụ alaeze ahụ ekwere na nkwa. See my man. Father, for the man, I don't go lay lay, you lay. Ma wọ́n náà wọ́n ṣe yẹn. Ma nọrọ ká lay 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 lay. As I know this man, I know this man, ọwọ́ again. Sega classic I one. know this man, Ime ọwọ́ Titanic again. view, ọkwa ihe ka a na-ahụ. Ị bịa na Las Vegas, ọya ka a na-ahụ. Siga, Ị bịa ya tia siga, siga, Sega classic siga nne m. Chineke, ama m na siga nọ nga o. Sega Olu mgbe Igbo nwere ndị kara aka o. Swear. Igbo. Sega. Anọ m na-ele siga. Sega. Anọ m na-ele siga dị Igbo ọgụ abịa. Igbe ọgụ, igbe. Saga. Box of war. Ana m na-ele saga nne m. Ana m na-ele. M abịala debe ọgụ ya. Sega olewe. Ego dị mma ikwulu ibe, ego dị mma osile mma mgbada mgbada mgbada. Sega classic one. Saga bịaruola. O si n'ọchị moto si bịaruola. White Lion ye. Mulumba. Nwanne Mulumba, Columbia. Nwanne Mulumba, Columbia. Nwanne Mulumba, Columbia. Nwanne Mulumba. Ihe dị ọha mma, Ihe dị ọha mma. Ihe dị ọha mma. Ihe dị ọha mma. Ihe dị ọha mma gwa. Ihe dị ọha mma. Ihe dị ọha mma. Ihe dị ọha mma. Ihe dị ọha mma gwa. Ihe dị ọha mma. Ihe dị ọha mma. Ihe dị ọha mma. Mma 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 mma. Ihe dị ọha mma, ihe dị ọha mma, ihe dị ọha mma, ihe dị ọha mma. Ọkụrụ ní ìwé six. Ọkụrụ ní ìwé. Gịnị m laịta? Ama m na-echenji your words, ị gaghị agbanwe n'okwu gị. Sentimolumba ọwụ gịnị? Ọwa ahụ aka akọwakwa. Lee ka nwoke si erebe ịnọ n'ọgbọ. Agụ ole lee ka nwoke dị. Agụ onye ọbụla kụrụ nwanne gị ihe na bọhol ka bụrụ n'okpuru 2 weeks. Bobby Press, a man amongst men. Agụ, right down on the target. Nwa ahụ ahụ otu ihe. Ọga na ọzọ biko. Chimaobi, Chukwu obi dike, iwu dike na ọmụmụ Chineke abụ obi gị, dike ga-esi ịrachi. Ma dike nke gị Chineke amara. Bosco, Bobby Press, agụbịa, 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 Chukwu obi. Bobby enwe oge ọ na-agbawa aka n'ụwa. Agụ bịa mụ ala akpọ gị. Chukwu bụ obi dike. Chimaobi dike. Agụ bịa mụ ala tuka tọk na akpọ gị bịa ma. Agụ bịa. Agụ ahụ m na-achọ gị n'abalị gara aga. Bobby and Bess. Bobby and Bess. Over 2 weeks. Mụ na gị bụ na phone. Listen to my talk. Bobby and Bess. Tochi nwa mama, Tochi, ori ekpọrọ ya. Bank of money. Ya bụ bank of money. E nwere onye ga-eri ka ego lele ụwa dịkwa ka o lie ezi. Ya wụzie ndị mmadụ ha ebido kwuo ezi onyinyo na onye a Bank of money. ego ya agwụla aka ghara ya o ọ ga-agara arịrịọ o. Bank of BTC. Ihe ndị agha wụcha ọkụ n'ala igwe. Ihe ndị agha wụcha ọkụ n'ala igwe. Onye gbukwele onye chi ala egbubele mbụ o. Onye gbukwele onye chi ala agbabele aka o. Chai, ngọzi Chineke jilaka Chukwu bịa. Egwu alakwala jilaka Chukwu bịa. Chief ugwu Chileme. Bank waya waya. Chief Protocol Officer to Honorable Speaker. Apụ fọni, apụ nwa mama m bịa kere. Apụ nwa na-eri ego, apụ ịlahụ mgbama ọkụ nwa mama. Apụ onwe gị ihe ga-eme gị. Apụ onwe gị ihe ga-eme o. Apụ onwe gị ihe ga-eme gị. Apụ fọnụ ọ dịghị ihe ga-eme gị. Apụ fọnụ ọ dịghị ihe ga-eme gị. Olugbo ọ dịghị ihe ga-eme gị. Azụ egiri ọ dịghị ihe ga-eme gị. Agbọghọ ọ dịghị ihe ga-eme gị. Akwụ azịla ọ dịghị ihe ga-eme gị. Mmiri zuru ike na ọ dịghị ihe ga-eme gị. Azịrị kụwa azịla ọ dịghị ihe ga-eme. Apụ fọn. Apụ fọn. Apụ ama m onye o, apụ ama m onye o. Apụ ọkụ nwa ọma na-akpọ gị apụ. Apụ fọn nwanne m ọrụ ọkụ nwa ọma na-akpọ apụ fọn. Apụ fọn ọ dịghị ihe ga-eme gị. Apụ ọsịrị adịghị ihe ga-eme gị. Oke eme mgbe ọbụla ị nwere onye gawara na yiri white, ịma ka ihe yi white, ya yi correct white, ndị ọzọ yi wawawa white. White. White ya white oyi, ọ bụ confirm white. Your story is a motivation to us. Ọwọ́ ọgwụ, ọ bụrụ jazz, onye sọ jazz ya ga-adị. Ojú rẹ̀ mọ̀ ọ̀gọ̀. Ojú rẹ̀ mọ̀ ọ̀gọ̀. Umi male bịara bịa n'ụlọ m onye ọwara tewe ntị egwu ma oke emem. Ee, enweghị ihe nyemere ihe ọjị. Oke. Onye ara ma jẹ́ mi bàbá jẹ́ mi bọ̀ ẹ̀ bọ̀ lè sí ìdúrà ẹ̀ bọ̀. Oge Osuji Omega. My brother na ọ ga-adịrị nwa. Oge Osuji. White man. Anyị kụzi ọgba m aka hele white man. White man ọ ga-adịrịrị gị na Mmiri isi. White man ọ ga-adịrịrị gị. Enweghị m onye dị ka gị, enweghị m onye dị ka gị, enweghị m onye yi. Awa, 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 ee, ee. Moscow, ìyàwó Bisi Obiọha, my show plug ndị ala achọ Owerri, ojú rẹ̀ mọ̀. Bàbá obi ní ya mma. Ọbịa. There we go. We have a move, big boy. Big boy. Big baba. Ọ̀nà ọ̀. Ọ̀tún akéésì mi. Mr. Chinedu Kachukwu Olumba. Okay, my name is Dr. Sachin Machuboja. I'm just happy for my younger brother, Molumba Uya, who did his 40th birthday celebration. I wish him long life, more blessings, more money, more with good health in Jesus' name. Amen. I'm Ojike Woko. Yeah, I'm Ronyo Nego. I'm happy to grace this occasion. Oh, my man, Chinedu Gospel Okachukwu, his 40th birthday. Is a wrap. Yes, I least expected what I saw. It's fine. Like the place, all the booming, like people turn out for him. In this hardship, not Tinubu. Now fuel 1,300 people are going from our Lagos. Man, the flight from this. That shows that he is a man of people. That shows now all the okay. He's my good friend, not my man. Here, me Shamji crochet, I've been here since yesterday. So it's not easy to put someone now to, as in down to village for any occasion. So I'm very, very happy. I'm very, very happy. Thank you. Yeah, yeah. Uchechukwu. Ihe eji mara m kwala m wụ Efizi, Mr. Efizi. Ọkwala m onye ozi oke nsoro a. Ụmụnne m ọka here, awụ nwanne Chinedu Ụkachukwu. Obi dị m n'ụtọ, o jupụtara m na aṅụrị na agbakọrọ n'ebe a taa i celebrate 40th birthday nke Mulumba. Then bịara yesterday, ihe mere ebe a yesterday, ai, obi dị m ụtọ ịgwa gị na eziokwu. And ihe mere taa today gosikwara m na ndị bịara ebe a obi dịkwa ha ụtọ na ha bịara i celebrate with Mulumba. So ka anyị si bịa ebe a, m na wish ya more glorious, fruitful, as in so many more years to celebrate with all goodness, with all fruitfulness, with everything life could offer, everything good this life would offer. Mulumba, I wish you a very happy big birthday. All right. My name is Dr. Onye jiri mara Abuja. A na-ejewu Abuja. Ihe anyị na-eme ebe a, ọ wụ ihe aṅụrị. Onye ọrụ dị mma bịara n'ụwa. Maka na now is birthday is a birthday. The birthday is something that very, very colorful. Honestly, I wish I had something that we want that open. One can say, honestly, you will see how glad and happy I am to be working it. Remember, it's my brother and a very good brother to me. Ó dára lé ní a na-akpọ agụ mmadụ. So, dịka ọ na-agba ọgwụ ya today, maka ọ mara ọgwụ ya onye ọ mere today. So, onye na ndụ. So, my prayer for him, I wish him well, good life, prosperity, more money in his account, and long life, long life. God will guide him. The enemies will not see him. He's my brother I love so much. May the good Lord bless him and bless our days. Amen. Engineer Samuel Okachukwu, senior brother Chinedu Godswill Okachukwu, onye nke mere 40 years birthday ya n'ụbọchị nke taa. Ọwụ ihe ọṅụ. Ọwụ ụfọdụ n'ime ndị amụrụ ya mgbe amụrụ ya ka dị ndụ n'ụbọchị taa. Ụfọdụ ndị amụrụ mgbe amụrụ ya mere ihe mere achieve na ndụ n'ụbọchị nke taa. Dịka ndị na-ekwu okwu, a sị na ma nwata akpata ha ego, ọ wụrụ a fool at 40. Mana nwata akpata ego, life begins from 40. So ihe m na-ayọ Chineke wụ dịka o siri mee ihe a n'ụbọchị nke taa, ọ ga-agba, ọ ga-eme golden jubilee, ọ ga-eme 50, ọ ga-eme 60, ọ ga-eme 70, ọ ga-eme 80, ọ ga-eme 90, ọ ga-eme 100, ruo mgbe ọ kpachiri na Chineke ya. Ọ ga-anwụ n'oge dịka nna anyị si wee nwụọ n'oge. Ego aga akọ ya n'aka. A sị na akụchi nyere nwata adịghị ada ya ọkụ. Ọ bụ mmadụ ọha, ọ na-emepụrụ ọha, ọ na-emere onye ọ nọ na mkpa. So onye ọbụla nwere ụdịrị obi ahụ, Chineke na-agbawa ya aka, because ndị na ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ na-agbara ya aka ebe. So chọbara mmadụ mmekwe nnekwe chọbara mmadụ na-echere ya aka erute onye ọha aka. Ọ ga-adịrị ya mma n'Eke, ọ ga-adịrị ya mma n'Orie, ọ ga-adịrị ya mma n'Afọ, ọ ga-adịrị ya mma na Nkwọ. Nwa na nwa ọbụla m ga-ayọ, ọ ga-ahụkwa nwanne m, because a sị na ezi nwanne akọla m, ọ bụ ezigbo nwanne. Nwa na nwa ọzọ m ga-ayọ, ọ ga-ahụkwa nwanne m. Chineke nye ogologo ndụ, nyekwa ya akụ n'elu akụ, ka akụ nke ọ nye ya nye mmụba ide n'aha Jizọs. Aha m Chimezie Maduka Akuduru, onye Ezeokenso, ezigbo onye Chinedu Ụkachukwu eke Mulumba, onye nke mere mmemme nke ncheta mgbe a mụrụ ya. Ee, ma anyị na-ekele Chineke na kemgbe ọ plan wara ihe a, ihe a bịa n'isi njedebe taa, wụrụ ihe mere ọfụma. Enwe onye nụrụ tigbuo zọgbuo onye ọbụla. Ndị lara n'ala ruola ọfụma, ndị ga-esi Owerri, ndị si Port Harcourt, other places. We thank God. Ee, na-arịọkwara Chineke si na ọ ga-enyekwa ya many more years to celebrate. Ọ ndị mmadụ na-akụ 80 years, 90 years. A na-ekpere Chineke ka onye ya ọtụtụ afọ, ka o nwee ike rukwe 90 years dịka ndị ọzọ na-eru ya, n'aha Jizọs. Viewers, I really appreciate you. Hope you enjoyed that video. Please don't forget to subscribe and share. And see you on our next program. To book for our event and program package, call us and we're at your service. Thank you for watching Epic More TV. Epic More TV, your friend. Thank you. Otu nwanyị. Onye aka orula. Okolabọchu otu nwanyị. Onye aka orula. O nwere ndị kara uche, o nwere ndị kara ego. Onye aka orula.